Okay. Otito dịrị Jesu. Tata bụ ụka nke atọ n'oge na-adanyeghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ndị be anyị niile na ndị niile n'ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke Maasị tata, ịma ike bụdụ na-ayọ ogologo ndụ, nchekwaba Chineke n'ududu ya n'isi Roslyn Akwụọm Nwana, Evelyn Mbaoje na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Joel Chijioke, Father Joel Chijioke Mbaoje. Ndị Wenetans Prayer Group na-ayọ maka mkpụrụ obi Teresa Nwosu, Jude na Linda Mmụọjekwu na-ayọ maka mkpụrụ obi Agatha Mmụọkebe. Anthony Ikebodo na-ayọ maka mkpụrụ obi Monsignor Raphael Mmadụ. Augustina Okonkwo na-ayọ maka mkpụrụ obi di ya Charles Okonkwo. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Chineke nna anyị abịa tata ịkpọ isi ala nye ekele wetara anyị ndụ nke si n'igwe. Bịanụ n'iru ya ọnụ ndị nke ya, ka anyị kobe ya nye ya ekele. Chineke nna anyị abịa tata ịkpọ isi ala nye ekele nwetara anyị ndụ kesi n'igwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịla unu niile. Dịkwara gị. Ụmụnne na Kristi, anyị na-ekele Chineke oge niile mgbe ọbụla anyị nwere ike ịgbakọ ife ya ofufe. Ọ bụ site na amara ya, odudu ya na mgbazili ya ka anyị ji gbakọkwa ọzọ tata. Agbapụtagolo anyị ndị na-ahịa ebere anyị n'ụzọ pụrụ iche, ngwa ka anyị tiezie mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị ga n'emume Eucharistia nke ụbọchị tata. Ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu ome nke Eucharistia site n'ihe mgbaghalụ, nchekwaba na odudu nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere.
onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-ayọtala anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị ga-aduru anyị na ndụ ebebe. Amen. N'otito dịrị Chineke n'enu kacha enu. N'ụwa udo dịrị mmadụ, ndị ihe ha na-asọ, ndị ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị edo gị ebube. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O sekpụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile. Onye nwe anyị Jesu Kristi, otu nwa Chineke mụrụ, dị nwe na ịbụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-egbochapụ njọ nke ụwa. Mere anyị ebere, onye na-egbochapụ njọ nke ụwa. Nara arịrịọ anyị, onye nọ n'aka nri nna. Mere anyị ebere, mere anyị ebere. N'ihi na sọgide asọ, sọsọ gị bụ dị nwenụ. Sọsọ gị, o Jesu Kristi, kacha dị elu. Nyere mmụọ nsọ n'ebube Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko anyị na-arịọ gị na-eduzi omume anyị n'ụzọ ọ ga-amasị gị, ka anyị jupụta n'ezigbo ọrụ n'aha nke nwa gị ị hụrụ n'anya, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jona. Okwu onye nwe anyị bịakwutere Jona nke ugboro abụọ sị, bilie gaa nnukwu obodo ahụ bụ Ninive, zie ha ozi m ga-ezi gị. Jona wee kwado gawa Ninive dịka onye nwe anyị si gwa ya. Ninive bụ nnukwu obodo buru oke ibu. Ọ na-ewe abalị 3 ịgafe ya. Jona bidoro njem o ji agafe nnukwu obodo ahụ. Ọ gaala ije otu ụbọchị na-ekwu sị, sọ 10 ụbọchị ka ọ fọrọ tupu ala Ninive n'iyi. Ndị Ninive ewee kwere na Chineke. Ha kara na onye ọbụla ga-ebu ọnụ, bịakwa yiri uwe mkpe, ma onye ukwu ma onye nta. Mgbe Chineke hụrụ ihe ha mere n'ịtụgharị n'ụzọ ọjọọ ha, ọ bara
na mba. Mgbe Chineke hụrụ ihe ha mere n'ịtụgharị n'ụzọ ọjọọ ha, ọ bara na mba ga-eme ha wee wute ya n'obi nke ukwuu. O meghịkwa ihe ahụ. Okwu nke ose bụrụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ, biko Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Biko Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Biko Onyenwe anyị, biko Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Biko Onyenwe anyị, biko Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Biko Onyenwe m, mee ka m mara ụzọ gị. Kụziere m okporo ụzọ gị. Duziwe m n'eziokwu gị. Kụziwekwara m, n'ihi na ị bụ Chineke na onye nzọpụta m. Kụziere m ụzọ gị, Chukwu. Biko Onyenwe anyị, biko Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Onyenwe anyị, cheta na nnukwu obi ebere na obiọma gị bidoro rịị na mbụ. Onyenwe anyị, were obiọma gị cheta m n'ihi ịdị mma gị. Kụziere m ụzọ gị, Chukwu. Biko Onyenwe anyị, biko Onyenwe anyị, kụziere m ụzọ gị. Onyenwe anyị dị mma, bịakwa kwụba aka ya ọtọ. Otu a ka o si egosi ndị njọ ụzọ. Ọ na-edute ndị umeala n'ezi omume, bịakwa na-akụziri ha ụzọ ya. Kụziere anyị ụzọ gị, biko. Biko Onyenwe anyị, biko Onyenwe anyị, kụziere anyị ụzọ gị. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ụmụnna m, isiokwu m bụ nke a. Oge fọdụrụ anyị dị mkpụmkpụ. Bido ugbu a gawa, ndị ji nwanyị ha biri ka ndị na-alụghị nwunye. Ndị na-akwa akwa ha nọdụ ka ha akwaghị akwa. Ndị na-aṅụrị ọṅụ ha nọdụ ka ha aṅụrị. Ndị na-azụ ahịa ha biri dị ka ọ bụghị ha nwe ihe ha zụtara. Ndị na-agba ọsọ akụ na ụba na ihe ụtọ nke ụwa nke a, ha agafela oke n'ihe ha ji ihe nke ụwa eme, n'ihi na ọdịdị ụwa nke anyị nọ n'ime ya ga ha agafere. Okwu nke ose bụrụ ụwa. Aleluya, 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 aleluya. Alaeze Chineke dịkwa nso. Chegharịanụ, kwerenụ n'ozi ọma.
aleluya, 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 aleluya. onye nwe anyị nọnyela ụnụ. Nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Maki dere. Ekene dịrị gị dị nwe n'anyị. Ma mgbe etinyesịrị Jọn n'ụlọ mkpọrọ, Jesu bịara na Galili na-ekwusa ozi ọma Chineke sị, oge ezuola, ọchịchị Chineke dịkwa nso, chegharịanụ, kwerenụ n'ozi ọma. Mgbe ọ na-aga n'ụzọ osimiri Galili, ọ hụrụ ndị ọkụ azụ abụọ, Simon na Andrew nwanne ya, ka ha na-awụnye ụgbụ ha na mmiri. Jesu wee sị ha, bịanụ so m n'azụ, m ga-eme unu ka unu bụrụ ndị na-akụta mmadụ dịka esi akụta azụ. Ngwa ngwa ha wee hapụ ihe niile ha ji ebu azụ soo ya. Mgbe ọ gatụkwuru n'ihu, ọ hụrụ ụmụnne abụọ, James na John, ụmụ Zebedi, ka ha nọ n'ụgbọ na-edozi ihe ha ji ebu azụ. Ngwa ngwa o wee gbọọ ha. Ha wee hapụ nna ha Zebedi n'ụgbọ ya na ndị ọrụ egolego wee so ya n'azụ. Jesu na ndị na-eso ụzọ ya wee bịaruo n'obodo Kapanọm. N'ụbọchị izu ike sonụ, Jesu banyere n'ụlọ nzukọ ha na-ezi ihe. Ụzọ o si akụzi nkụzi wee tụ ndị niile nụrụ olu ya n'anya, n'ihi na ọ na-ezi ha ihe ka onye nwere ike, ọ bụghị dị ka ndị ode akwụkwọ. Ozi ọma nke ose bụ ụwa. Otito dịrị gị, Kristi. Ka anyị sị ọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Ụmụnna m, isiokwu m bụ nke a: oge fọdụrụ anyị dị mgbọmgbọ, oge fọdụrụ anyị pere mpe. Ka si n'ihe ọgụ nke abụọ anyị gụ tata, akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Pọl dị asọ wee na-echetara anyị na ọrụ Chineke kere anyị n'ụwa anụ nwe ịlụ n'oge adịrọzi. Otego edere ihe n'ụwa n'akwụkwọ nsọ, ọ bụ eziokwu oge ahụ, ọ bụ eziokwu mgbe niile, ọ bụ eziokwu ugbu a. We have limited time on earth, ka okwu Igbo si wee sụọ ya. Ọsọ anyị na oge pere mpe na anyị malụ ihe dị mma niile anyị na-ezube ime na ndụ anyị, ka anyị bido ugbu a mebe ya, ka anyị mebe ya ozugbo ozugbo, hapụ iche maka echi, maka na Igbo na-asị na echi dị ime amaghị ihe ọ ga-amụta. Na-asị anyị na ozi n'ụwa bụ ozi dị mkpa. Anyị mara ihe ọma nke anyị ga-eme, ka anyị kụnye bido ozugbo ozugbo na-eme ya. Ọ ya ka ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ onye amụma Jona jikọrọ anyị akụkọ maka Jona nke anyị ma ọfụma. Ọtụtụ n'ime anyị bido n'ụba akụkọ ahụ mgbe anyị pere mpe na-eje katikizim, nnata olili maọbụ ịkwa aka n'isi. Kọrọ anyị akọ je na etu Chineke na onwe ya si wee zie Jona ije zie ndị Ninive ozi nwa dị mkpa, ozi nchegharị, ozi ịkwụba aka ọtọ n'ime uche Chineke. Chineke na onwe ya zie Jona ozi. Jona wee na-efe isi kpakakpaka na ya agaghị eje ozi Chineke zitere ya. Ọ bụrụ sọsọ na ya agaghị eje, kama na ya ga-ezonarị Chineke, na ya ga-agbanaha Chineke. O chefuo na Chineke kere ụwa na ihe nọ n'ime ya,
dị nwenu ụwa na ihe niile dị na ya, osimiri na ihe niile dị na ya. Ọ bụ ya kwụbalụ ya n'elu osimiri, kwụba ya n'elu mmiri. Amen. Jona wee baa n'ụgbọ mmiri ka ọ ga-gbanahụ Chineke. Anyị ma ya nwere aka ọfụma. Ebido mmiri wee bido ibu ụgbọ ha, ndị mmadụ na-agbagharị n'ime ụgbọ. Jona nọdụ n'aka ebe a na-alahụ ụla na ụdị na ọ gbasaghị ya. Ndị mmadụ wee bịa kpọta ya sị ya, gịnị ka ị na-emezi? Uche gị ọdụkwa n'ihe a na-eme na ụgbọ anyị na-ebu na nnukwu nsogbu dị, gị na-alahụ ụla. Kọwaa onwe gị, kedu onye ị bụ, ka ebe ị na-eje. Jona wee kọwaa onwe ya na anyị na-agbara Chineke. Anụchọ na ndị mmadụ ga-achị ya ọchị na ọ na-agbara Chineke. So o wee wụrụ nnọọ akụkọ nwee ka ọ dị. So etu a ka esi wee akwụkwọ nsọ si na wee bara Jona aka tụba ya na mmiri ka ha wee sevu ụgbọ ha n'onwe ha. Jona bazere na mmiri, akwụkwọ nsọ si anyị na nnukwu azụ bịa n'Jona wee mesịa wee gbupụ ya n'akụkụ ikpere mmiri Ninive. Ebe a ka ihe ọgụ nke anyị gụtata bidoro. Ihe ọgụ nke abụọ anyị wee sị na okwu nke Chineke mee gịnị? Bịakwutelu Jona ọzọ. Okwu nke Chineke wee bịakwa zikwa Jona ozi ịnụnwa dị mba. Jona wee kunizie wee mee gịnị? Wee jee ozi. Ka akwụkwọ nsọ si wee gwa anyị, ndị niile wee nabatakwa ya nwa bụ ozi nke Chineke, ozi nke ịkwụba aka ọtọ na ozi nke nchegharị. Anyị kwere n'ukwe mgbe na Jona mesikwara gwaba Chineke na ya ejekwe n'ozi eziri ya, maka na ihe o mere mbụ ememekwa ya ọzọ, as if said na Chineke amaghị na o jego ozi o ziri ya. Amen. Jona si Chukwu na-eje ego m ozi ziri m. Amen. Ndị je yutu unu m ukwu ọfụma, right? Ndị gbara yutu oge a, Jona si Chukwu na-eje ego m ozi ziri m. Abalị ịtọ ka m ji jee ozi ziri m. Abalị ịtọ ka m ji jee ozi ziri m. O Chukwu ejego m ozi ziri m. O nna m ejego m ozi ziri m. Amen. Na ya ejikwa ozi eziri ya, maka na ya anabeghị nsogbu izi ya nwere, adị amakwa ama. O wee bụrụ ya, Jona wee jee ozi eziri ya. Ọ bụ ofu ozi ahụ kwa ka ozi ọma nketa na-agwa anyị. Jesu were kpọọ ndị ụmụazụ ya, kpọọ ha. Akwụkwọ nsọ si na ha hapụrụ ihe niile ha na-eme, hapụ nna ha, hapụ ụgbọ, hapụ ndị ọrụ ego, hapụ ụgbọ eji akụ azụ, maka na ozi ịnụnwa dị mba, ọ dị ọsịsọ. Ozi nke bụ na anyị mara ihe dị mma anyị ga-eme n'ụwa, ka anyị bido ozugbo mee gịnị? Na-eme ya. Ọrụ niile nke anyị na-alụ, ihe niile anyị na-volunteer, ihe niile anyị na-eme maka ifi nke Chineke, maka ifi nke ozi ọma, maka ifi nke Alaeze, maka ifi ibe nkwụmọtọ, maka ifi ọdịmma nke mmadụ ibe anyị, na maka ọdịmma nke anyị, of course, ka anyị mee gịnị? Ka anyị jisi ike wee gaa n'iru na-eme ya. Unu na Kristi a na-emechikwa na ọ bụ ozi n'ụwa ka okwu nke Chineke na-atọgbara anyị n'ụbọchị tata. Ka anyị ezie na amara nke Chukwu ya ọ na ike, maka na ọ bụchakwa n'ike aka mmadụ. Ka anyị ọnụ gracia nke Chineke, ka anyị wee nwee ike wee kwudosie ike n'okwukwe, wee na-alụ ya nwa bụ ọlụ Chineke kele anyị n'elu ụwa. Onye nwe anyị nọnyere unu. Ekwe m n'otu Chineke na ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ ya mụ eme ya eme, ya na nna bụ otu ihe,
ihe ha jiri bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpuru na-etokọdo ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. ụmụnne na Kristi, Chineke akpọgo anyị ọgbụgbọ dị iche iche n'elu ụwa wee kelee anyị ọrụ dị iche iche ka ihe ọ na-amala na gracia nke Chineke oge niile. maka ndị ndu nke nzukọ na ndị kwere ekwe, ọkacha ndị ịhụnanya na ebere Kristi na-anụ ọkụ n'obi, ka ha were otu obi na-agbasi mbọ ike maka iweghachi udo na ọṅụ nke ozi ọma Chineke. Anyị arịọ gị dị nwenụ anyị maka ndị ọchịchị n'obodo dị iche iche, ka ha na-ege ntị n'olu Jesu ma na-agba mbọ oge niile ịchọpụta ụzọ ziri ezi maka ịkwụsị mmegbu na ikpe na-ezighị ezi. Anyị arịọ gị dị nwenụ anyị maka ụmụaka ebu n'afọ, ndị ọrịa nọ n'ụka ọnwụ na ndụ, na ndị a mara ikpe ọnwụ, ka Chineke zitere ha ọnụ na-ekwuchitere ha, nye ha ohere ibi ndụ ọhụrụ n'uju n'ime Chineke. Anyị arịọ gị dị nwenụ anyị maka ndị ogbenye na ndị ihe na-esiri ike, ka ha nweta obi ebere Chineke na ndụ ha site n'ịhụnanya na enyemaka ndị otu Kristi. Anyị arịọ gị dị nwenụ anyị maka ndị otu nzukọ nsọ Kristi a bụ St. Eugene, ka ha na-akwalite onwe ha site n'ibi ndụ ekpere kwa ụbọchị, ma na-egosipụta ịhụnanya Chineke na mmekọrịta anyị na ndị ọrịa na ndị nọ n'ọka ọnwụ na ndụ. Anyị arịọ gị dị nwenụ anyị maka ndị nwụrụ anwụ, ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị tata, ka Chineke nye ha ezumike ebe n'ala eze eluigwe, ma kasie ndị ọnwụ ha metụrụ obi. Anyị arịọ gị dị nwenụ anyị ebele ime obi ka anyị kọsaziele Chineke mba anyị ndị ọzọ dịgasị iche iche, ka anyị yọkwa Chineke maka ụmụnne anyị ndị nọgasị na nsogbu ahụ esighị ike na nsogbu dị iche iche, ndị parishi anyị ndị nọ n'akwa ọya, ma ndị nọ n'ụlọ were aya, ma ndị nọ n'ụlọ ọgwụ, na ụmụnne anyị na-ayagasịkwa ọya dị iche iche, ka anyị chee ha ncha n'iru nke Chineke wee na-ayọ Chineke ọgwụgwọ nsọ n'isi mmadụ niile. Echetakwazi ndị nọ n'ọya nke COVID maka ọgwụgwọ nke Chineke, na-ayọkwa Chineke maka nkwụsị nke ya nwa bụ COVID, na maka vaccine nke pụtagonu ka ọ bụrụ ihe ga-abawanye ka ndị mmadụ wee nweta ya ọsịsọ, wee nwee ike igbochikwa ya nwa bụ ọya nke anyị nọ n'ime ya, ya nwa pandemic ka anyị nọ n'ime ya kịta. Chineke jike niile anyị bụ ụmụ gị,
ewere gị okwukwe gbakọ n'iru gị n'ụbọchị tata bụrụ mba anyị dị iche iche, ma ndị anyị chetara ma ndị anyị echetara, ma ndị anyị kwupụtara ma ndị anyị enweghị ike ikwupụta. Gị bụ Chineke mazụ ha niile. Anyị na-ayọ ngọzi gị, nchekwaba gị na nnọnyere gị oge ncha na ndụ anyị site na Kristi Onyenwe anyị. Amen. nye onyinye Chineke, nye onyinye dị mma, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Chineke kere anyị si anyị nye ya, nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ya kere igwe na ụwa, o jighị ihe kee ya. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ihe ọma niile dị n'ụwa si n'aka Chukwu bịa. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Anyị abụnye ego Onyenwe anyị iko nke nzọpụta. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Nye ya onyinye, nye ya onyinye, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Chineke bi n'igwe sị anyị nye ya. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Ya kere igwe n'ụwa, o jighị ihe kee ya. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Inye ya ihe dị mma, ọ ga-enyekwa gị ọzọ. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Nye ya onyinye, nye ya onyinye, ọ ga-enyekwa gị mmaji. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Anyị ebunye ego Onyenwe anyị iko nke nzọpụta. Nye onyinye Chineke, nye onyinye dị mma. Yọba na ụmụnna m ka ji anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anụ. Onyenwe anyị nara aja nka n'aka anyị maka otuto na ebube afa gị, ka ọ dị mma nke anyị na nke ozugbo nzukọ ya dị asọ. Amen. Chineke ji ike niile, biko mee ka amara gị nke na-edu anyị, nke na-enye ndụ na-edu anyị, ka anyị wee ṅụrịa na onyinye gị oge niile site na Kristi Onyenwe anyị. Amen. Onyenwe anyị nọnyela ụnụ, nọnyekwara gị. welite n'obi enu. Anyị ewelitego obi anyị enu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị dịwere Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị eze, bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile ona dị nsọ. Chineke jike niile, elu ụwa ta ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere nwere maka mmehie mmadụ wee ka mmụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị: Nsọ,
nsọ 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 osebụlụ ụwa Chineke ka igwe ndị agha nsọ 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 ebube gị jupụtara n'eluigwe n'ala nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu Hosanna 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 n'elu kasị elu nsọ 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 ọ dị ngọzi bụ onye bịara nsọ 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 n'aha onye nwe anyị onye nwe anyị nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu Hosanna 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 n'elu kasị elu nsọ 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 nna anyị dị nsọ ezi ihe sọ gị na-ededu m nsọ anyị na-ayọ ka ide onye ndị a nsọ site n'ihikwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edinye n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ weela achịcha nye gị ekele na otito nyawaa ya nye ya ụmụazụ ya sị naranụ m nke a rienụ ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu etu ahụ ka o si mee mgbe ha richara ndị anya asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọnụ ya unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m ka anyị kwupụta n'ihe omi nke okwukwe anyị na-eme ugbu a anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi wee lụọ mgbe ị ga-abịa ọzọ na ncheta nke ọnwụ na-abịate n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ na-acheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl Eugene dị nsọ na dị nsọ gị niile dị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ
na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otuto niile site n'ụwa ta ụwa niile. Amen. Ụmụnna, ka anyị were ekpere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dịla afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga ka anyị si gbaghara ndị mefere anyị, ekwela ka anyị kwana nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Zọpụta anyị na-arịọ gị ose ebe ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebe ebe. Onye nwe anyị Jesu Kristi, ogwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, edekwana anya na njọ anyị, ka ma lekwasị anya na okwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Amen. Udo nke ose bụ dịrị unu mgbe niile. Dịkwara gị. Fele nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịfụnanya Kristi. Amen. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Biko Chukwu mere anyị ebere. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Biko Chukwu mere anyị ebere. Nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, nwa atụrụ Chineke, nwa atụrụ Chukwu, onye na-ekpochapụ njọ nke ụwa. Nye anyị Onyenwe anyị, nye anyị Chukwu ebube, nye anyị udo. Nye anyị Onyenwe anyị, nye anyị Chukwu ebube, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ m, etosiro m ka ịbata n'ime ụlọ m, ma kwuru asọsọ okwu na mkpụrụ obi m ga-adịrịrị. Ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebe. Amen. Chukwunna biko, nna m dodo, biko alọtala m, nwa gị furu efu, sị gị nara m, sị gị nara m, onye lara akụ n'eye na-akpọku n'oge. Nna biko zaa m. Chukwunna biko, nna m dodo, biko alọtala m, nwa gị furu efu, sị gị nara m, sị gị nara m, onye lara akụ n'iyi na-akpọku n'oge. Nna biko zaa m.
Biko Chukwu, ọ bụ n'obi umeala ka anyị je bịa sekpụrụ n'elu gị, mekwupụta mmehie niile anyị mere, narịọ n'oge ka i mere anyị ebere. Nna anyị chọkwa obe n'igwe, gee ntị n'ọrụ onu anyị, mere anyị ebe chọkwa obe n'igwe, gee ntị n'ọrụ mere anyị ebere. Biko Chukwu, ọ bụ maka ụmụnna anyị ka ndị nke gị na-arịọ gị ebere, ka ịkpọchi ya ndị niile jehiere ụzọ, na-eduba anyị n'ụzọ ndebebe. Nna anyị chọkwa obe n'igwe, gee ntị n'ọrụ onu anyị, mere anyị ebere. Nna anyị chọkwa obe n'igwe, gee ntị n'ọrụ onu anyị, mere anyị ebere. Biko Chukwu, ọ bụ maka obodo anyị ka anyị na-ele narị ebere gị. Ha bụrụ ibu bụ ndị na-amaghị Jesu, were ebere dube ha n'eziokwu. Nna anyị chọkwa obe n'igwe, gee ntị n'ọrụ onu anyị, mere anyị ebere. Nna anyị chọkwa obe n'igwe, gee ntị n'ọrụ onu anyị, mere anyị ebere. Anatago m Jesu n'obe m, ọ bụ mgbasa aṅụrị, o si n'eluigwe bịa n'ụwa. Otito dịrị ya,
bịara n'onwe otito dịrị ya. Ka anyị rịọ arịrịọ dị nwere jike niile dị ebighị ebi, biko mee ka amara gị kere enye dị na-edu anyị na-agbazizi anyị oge ncha, ka anyị na-aṅụrị oge niile na onyinye gị ga site na Kristi onye nwe anyị. Amen. anyị nwere obere ọkwa one ma one. anyị ka na-eletekwe onye ọbụla ndị niile maka Religious Congress nke a ga-eme virtually this year. Registration ya na-aga n'iru na website. Ọ ga-abụ February 18 wee ruo 21. O nwekwa ndị ka ji ụgwọ n'ime anyị na nkwa ekwere n'arọ gara aga, Capital Campaign Together in Mission. Biko anyị ka na-ayọ ndị niile dị etu a ka anyị na-akwụbinata ya ma ọ kwụcha anya. Dịka esi wee mee ọkwa na ndị akala ụka tata, ndị anyị lotelu, ofu onye n'ime anyị ụkọchukwu Monsignor Afọ Mmadụ, ọ dịrị eso Bishop na-egbu were na-abịa ebe a mgbe anyị nọ na St. Cecilia. Emechazie nyanwa finally ọ bụrụ the Secretariat of the Nigerian Catholic Bishops na Abuja, ọ bụrụ the secretary over there. Nyanwa arapụ last Sunday ka ọ nwụ, o were archdiocese enye ya na Friday anụnwa gara aga. Ofu izu ụka tata ka ọ nwụ, enye ya na Friday ka anyị na-eloti ya n'ekpere. N'otu aka anwakwa, kedu Augustine Okonkwo? Augustine kedu ya? Onye ahụ nna anyị ukwu na-afụta na Augustine Okonkwo, di ya bụ Charles Okonkwo. Mgbe anyị na-anọ n'ime ụlọ ụka ya na ya na-aya abịa ụka ọbụla, di ya erapụ ebe anụnwa, wee bụrụ ka o si wee na. So unu mfụ Augustine na unu afụghị ya, ọ bụ di ya erapụ. Anyị malụ ka anyị si eme, enweghị ihe ọzọ anyị akpọọ na fon. Onwezi ụzọ ọzọ anyị si eme mgbaru kịta. Biko ka anyị n'anya, ọ bụ ndị otu anyị ebe anụnwa, ndị ukwu ọjị. Ọ bụ na foto dị ya, foto unu fụ foto dị ya, onye ọ na-enye na-eti ọnwe ka anụnwa ka ọ bụ. Daalụ nne, jisie ike. Anyị wee na-ekene onye ọbụla n'ụzọ dị iche iche anyị si enye aka, wee na-ayọkwa na-ekwu na ụlọ ụka anyị ka oghe o mechibero. Anyị na-agba mbọ ole anyị nwere ike, onye ọbụla tinye aka ka ụlọ aka anyị kwudosie ike, were na-akwadokwa ụkọchukwu anyị. Anyị ewere na-ekene ụkọchukwu anyị bụ Fada Umeobi. Biko ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Anyị na-ekene anyị niile oge ncha, na-ekene anyị niile maka mbọ anyị na-agba ime ka ụlọ ụka anyị na-aga n'iru. Anyị na ya ngọzi nke Chineke n'isi anyị ncha, nchekwaba nke Chineke na odudu ya oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị naba n'udo na misa agwụsigo. Ekene dịrị Chukwu. Kenenụ Maria n'ihi na ọ na-emezi ihe. Kenenụ Maria, ya bụ nne nke Jesu. Kenenụ Maria n'ihi na ọ na-emezi ihe. Kenenụ Maria, ya bụ nne nke Jesu. Ekele dịrị nne nke Chukwu, o Maria,
onye ịhụnanya ya dị mgbe niile. Ekele dịrị nne nke Chukwu, o Maria, onye ịhụnanya ya dị mgbe niile. Bịanụ ka anyị nye ya ezi nne Maria, bịanụ ka anyị nye ya ekele nke ruru ya. Bịanụ ka anyị nye ya ezi nne Maria, bịanụ ka anyị nye ya ekele nke ruru ya. Ozana dịrị nne nke Chukwu, o Maria, onye ịhụnanya ya dị mgbe niile. Ozana dịrị nne nke Chukwu, o Maria, onye